Ndị be anyị si ka metọpụ ife anyị bidolu ụnyaahụ Mbaka na Ebuka Obi. Ndị Igbo ajụgo m ndị Igbo kele ife unu chọlụ. Ha sị nka njegasịa nrụ ya tịatụ ụfọdụ comments ka m wee gawa. O nwere onye sị ụka abụrụ investment. Mana ntị ka njụ onye asị na ụka abụrụ investment. Mana ụka na-akpụta investment. Asịgo m gị ka nye gị assignment. Jegodu na Lagos Ibadan Expressway. Ịba na Redeem ị na-arịcha anya ife na-eme n'obodo ahụ ebe ahụ nọ. Ma ebe ahụ Mountain of Fire Church nọ, MFM Prayer City. Ị na-arịchazi anya bịa gwa m na ụka abụrụ investment. Ọ bụrụ matter of sọsọ ụka ibi ebe ahụ. Business niile n'ebe ahụ ndị azụmahịa. Ọ dị ka onye skuulu nọdewere. Asị na nnukwu institution nọdewere gị. Ịzụkata afịa. Ebe ahụ na-akpọ esi. Ọ na-eme ndị ọzọ. Asị m na ọjọọ ofu chọọchị mba. Ụdị ministry aha ka ministry Ebuka Obi. Ọ ya eme ndị ọzọ a na-agbata ebe ahụ. Ebe ife na-ekwo ekwo ka ndị mmadụ na-eje. Asịrịkwa ngụ na-eni chọọchị. Mana asị ngụ ife Ebuka Obi bi ebe a dị ka investment. Ebuka Obi abụrụ ọjọọ chọọchị. Ebuka Obi ministry bụrụ ezigbo ibu. Obodo ahụ na local gọọmenti ewu na Ebuka Obi ministry nọ na ọ ya emepelele. Ọ ya akpụta ọtụtụ azụmahịa. Ife ya na-eme ewu, hey, ka m mesi nwe shop n'akụkụ ebe a, ka m mesi nwe shop. Ma ilo dịgasị ebe a, jee na kilomita Lagos Ibadan Expressway ka ife Redeem na Christ Mountain of Fire na-eme. Maka ndị si na ọhọ business. Onye si gịnị ka m ji agwalụ ndị Igbo? Ọkwa na ofu aka lụta mmanụ ozuo ndị ọzọ. Ofu aka lụta mmanụ ozuo ndị ọzọ. Anyị emebugo ife enyonyo ebe a mbụ na-ajụ ndị mmadụ. Ọtụtụ ndị Igbo si na Ebuka Obi anyị ebudata ụka n'Imo steeti. Anyị na-ajụ ha kelee ife unu chọrọ. Kelee ife unu chọrọ. Anyị akpọgasị ha afa n'ofu n'ofu mana ọ ndị Igbo ndị si na ọ ebudata ụka ebe ọ chọrọ ebudata ụka. Kelee ife unu chọrọ. Ebuka Obi si na Mbaka nọ n'Enugu. Ọkụ na-ere nọ n'Enugu. Ebube Monsọ nọ na Anambra. Nke na-azụ oje na mmụọ na Anambra. Ka ọ gbada Imo steeti. Mmụọ na-afịa n'ife dị mma. I'm not a follower of Ebuka Obi. I'm not a follower of any of these people. Mana mmụọ na-afịa n'ezigbo ife na-abịa be anyị. Nnaasị ndị na-agbachi ga efu nụcha ofu onye jụrụ ajụjụ ebe a sị na ya eji eme agriculture the land. Nsị kele ife na-eme sense land tobi. Land tobi ebe ọ nọ anatobi. Onwe ife iji eme oluo ka ndị ụka bịala icheta n'ihe eme agriculture. Ndị Igbo kele ife unu chọrọ anụ aka na ajụ unu kele ife unu chọrọ. Ofu onye sị if what anyone is doing is of God, no power can stop the fulfillment. Of course. Ka ngwa unu aka nkwụ n'ife dị na-ekwu achọ nke Ebuka Obi gbadata n'Igbo. Achọ nke ụka ndị Igbo headquarter ha dị n'ala Igbo. Ife niile ndị Igbo na-eme. Dịka ntị wekwu ụnyaahụ ụfọdụ sị hey na headquarter ife ụmụ ụka gasị nnukwu ụka kwesịrị idobe anyị. N'ofu ka ọ na-achọ ịbịa unu na-agba ya mgba. Kelee ife unu chọrọ aka na ajụ unu ndị Igbo kelee ife unu chọrọ. Mgbe m na-atụ ndị Igbo kelee ife unu chọrọ eminu na onye Igbo niile na-agbachi Ebuka Obi ebe ime ọ bụrụ na onye Igbo niile mana ọ na-aghọtaghị ebe m na-eje ndị Igbo kelee ife unu chọrọ. Ọ ndị Igbo ka m ekwu maka site na ndị Igbo ka nsogbu a si dị. Kelee ife unu chọrọ. Ọ ife mwute. Ọ ife mwute. Maka ndị na-asị na-eri yuzu a na-aka eji ana ahụ wee na-aka ugbo. Unu na-echeta m ife na-eme na Sahara Desert. Anwụ na-achafusi ebe ahụ na-acha ka gịnị anwụ ebe ahụ na-ekpo ezigbo ọkụ na-acha. Ndị Afrịka amaghị ife eji eme anatọbili etu o si wee tọbili ya na etu o si wee dị. Oluo ka ndị Germany bịara ebe ahụ mee sola. Hey, na Afrịka hey ndị abịakwa ndị ọcha abịakwa ndị ọcha abịakwa. Kelee ife unu chọrọ. Ama na ndị Germany ya akwụ ụgwọ mana ụfọdụ bịazi na-asị hey ka achụpụ ndị ọcha ka achụpụ ha. Ndị ọcha bụkwa ịka ha ama ife ya eji ana ahụ mee.
maka ndị na-asị na-aka akọ nni ebe a kedu ife ị na-echesi nsa ọkịta ka ịma na-aka akọ nni na